Doko kenele anyị kedu anyị na-ada anụwa na ndị igala si ebe a ndị nwa sikwa ebe a kedu ọ bụrụ na ha si ebe a wee pụọ kedu ife mere asụsụ ha ji wee dị iche na nke anyị igala esiri ebe a igala na ndị jukuns bụ all our people here migrated from igala land Obana fabricate those things na ndị olu ndị a na-akpọ ndị olu bụ ndị bi na mmiri ba niile bụ igala stock all migration anyị na igala n'ụlọ ọgụ for a decade that war ọgụ onojo nwa oboli nwere 6 fingers and 6 toes a giant warrior and he captures slaves from the river line from Ugurugu down to Bayelsa down to River State. So at a time we had misunderstanding with him and I ran log for a decade. After that war, I went settlement with Oji. I wetele Oji. Nya gwaglega nke ndị dibịa na-eji. Anyị nwa weta alọ ndị Igbo. We made settlement. After that settlement, the children they are settled na Igbo. Anyị na wa bro. Ndewo nna anyị kọkenele anyị ebe ọ bụ nọọ ebe a ka ndị na-akpụ alụ si wee pụ maka ọ bịaziere n'ala Igbo anyị bụ ụmụaka amaghọzi mgbe n'ọnụọgụ kedu ife dịka ndị gboo si wee debie mgbe ọ dị na gboo kedu ife na ife bụ mmadụ mee ndị gboo kpọrọ ife alụ Ife alụ bụ nwanne di na nwanne alụ ka ọ bụ ya akpụrụ ya alụ. Ọ bụ na nwa mmadụ nwere ike o ejije ọnọdụ na-arụ nne ya alụ ka ọ bụ. Ife na-constitute alụ bụ abnormalities, things that are not supposed to happen that happen. They are numerous. Orinne with alụ. Nna okay. Ụdị ụmụaka kịta na-eje bute ọgwụ na-eme all sorts of things, rituals. Onye mesedosis ya egbomarang and ndozie onye kwe ndozite na ya akpụrụ ya alụ dịka ndị a na-eme 419 before nke abụọ ka akaligo 419 no rituals ka ba na-emesi ife niile a bụ ife alụ and we tarnish the population of these youths today na-eme na ba na-akpa ego. Nna anyị ndewo mana abịalụ n'etiti anyị bụ ụmụ agbara ọfụ enwe ndị kwe na ndị ekweghị n'ife gbasalụ ịgwọ ọgwụ a anaghị ekwu ụfọdụ wee na-asị na ndị gboo gwọrọ ọgwụ ụfọdụ na-asị na ndị gboo amaghị ife bụ ịgwọ ọgwụ kọwakenele anyị ife ị nwere ikwu n'okwu a. Ndị gboo na-eme omenala abụrụ ngwa ọgwụ. Omenala dị iche, ngwa ọgwụ dị iche. Omenala bụ what the people believe. And o nwere na-eme omenala clean enwe problem. Abịa na be anyị a as the place ndị Igbo bụ ụzọ settle bụ a very holy place. Ana anyị na-egbu mmadụ like some of these people na-eje ele ana mmadụ ọ na-egbu marang later. It kills. We got so many persons mmalụ ịma anụrụ ọgụ anyị charapụzi aba anyị gbasi ọsọ mana chiete some of the people nwaanyị amaozi nna ba dị ọzọ ndụ amarozi ba na nna ba dị. Some people bido lebie like my neighbor here. I told them na ebe a na-egbukwa mmadụ. Those of them were my friends
ngwala about it. None of them is alive today. Ogbusiri fancha. Ka nke mere now. And anyị nwere evidences of people mejolu ndị na-asị asị. For instance, na mmadụ mere ibe eziga ebe ji achọpụta the truth. Bafu the truth rapịa ọzọ na be anya. Ogbusiri ibe, ọ bụrụ na ogbusiri ibe, nọ na the generation no more exists here. No, ike so ọ bụrụ ụmụ nwaanyị ebe a mụtara anụ somewhere else eji elote na ba existing. So all these things are ebe alụ obodo a na-asọ. Ndewo nna anyị. Dịka ọ dị na gboo gboo, mmadụ na-abọ si n'ofu ụmụnna pụta enwere ike ịnụ onwe ha. Mba. Mana abịazialụ kịta ụfọdụ si na steeti nke ha na-enwere ụdị ife dị etu ahụ. Alụ ka ọ bụ. Alụ ka ọ bụ maka na ovu okposi ka ba nwere. One ancestor ka ba nwere. Enwere ike nụ onwe ha. Kedu ife nwere ike ime dịka ndị kpagolo ụdị agwa a? Maka na o nwere ndị na-ekwu n'obodo ha na ụdị ife a dị na a na-eme ya. Ebe mmale na-eme na be anyị a, for instance, mmadụ na-abụ nwere ike meet n'ezi ba marụ na ba dị related. Ọ bụrụ related bụ ụmụnna. No, related bụ distant relation. Nke ahụ ka ndị be anyị na-abịa eme ibe soup ya ka ya bụzi na-alụ nke ba anụgo di na nwunye mụta nwa. Ma ọ bụrụ from ovu ụmụnna. No, for instance, ọ bụ na ikwu nne ya dị ebe a amami a bụ onye ụmụnna. Ịghọtago? Ejezie nke ndị Igbo ji eme soup ya twalia ibe isi wa n'ọrụ onwe nke ba amarọ wee mee. Ọ dị na ọ bụrụ nwoke si owu ụmụnna ụmụwa na-abụ nnu gị o menuru. Ibe a na-eme bụ na o nwere ndị ya ga amụtazi nwa edebe mmụba nwaanyị ọnọdụbebe mmụba nwa. That's a different thing. Na-enwe na Igbo. Nna anyị ka m kpọchigakwa gị azụ n'ebe w.a.r na Igbo nọ. Ebe ọ bụ na nnukwu nna ka isi kọwa ya bụ w.a.r wee duru eri ha wee gbadata, kedụzi ka afọ anyị na-aza Igbo si wee pụta? In anya, the word Igbo bụ an adulterated word of Hebrew. Igbos, Hebrews. Igbo bụ an adulterated word of Hebrew. Ebe o si pụta dị ọhụrụ. Nna anyị ka njụ agba gị ofu ajụjụ tupu anyị gaba na ebe ndị ị ga-edu anyị ga. Ụfọdụ ndị ọgbara ọfụ anyị nwere kịta na-eme na ha bụ ndị ọrụ ma ọ na-eme omenala ka isi etu atinye ya na-abụ onye debe ọfụ o ji alụ ọrụ o buru Baịbụl nke ndị oyibo na-akpọ Baịbụl tụkwasị ya. Kedu ife ị nwere ịkọrọ anyị? Ignorance. And ignorance have excuse to the law. No, messy maybe because I am man your go maybe. But actually one more example. When my brother Muniasi from the same man. But our mother is different. And all the very good. He likes money. Somebody I know one because that's a very old family I know. More they insist on what I think is right. But you're not is against me. Money I will there and I will so. Now was there. That's the name I gave to him. Band.
nyanwa sị na ya ga-akpọ ọjị anị ya ọjị omenala ka ndị Igbo si eme onye bu ana aja anị abịa gudole gosili awụsa ọjị na oli ile kpọbịa cheta aka azụ over the whole. We say he lasted for only 1 week and he died. You understand? So these are the things in Ife which people don't know. I use myself as an example. What happened? Obrona Jen is in Sebetel obituary. I tell you this is what happened.